Okwu ntabi ire. Okwu ntabi ire. The tongue twister. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Ndewo. This is the Igbo teacher. In this video, we are going to learn Okwu ntabi ire, which is called in English the tongue twister. Tongue twisters are basically phrases or sentences that are difficult to say, especially when repeated quickly or fastly. They are very difficult to say when you're saying them fastly. They help us improve our pronunciation. That is the essence of tongue twisters. They help us improve our pronunciation and speak fluently in learning any language, not just Igbo language. Let's begin. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa. So we add dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Let's say it faster. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na Let's say it faster. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Did you bite your tongue while saying it? Itabiri ire gị ka ị na-ekwu ya. Okay, let's look at the keywords. One is nwaanyị. Nwaanyị means woman. Woman. Na-akwa akwa means to sew. The woman that sews. Nwaanyị na-akwa akwa. The woman that sews. That is a seamstress or a tailor. Nwaanyị na-akwa akwa. The woman that sews. You can see we have a lot of akwa here. That is AKWA. Meaning different things. Aqua. Aqua. Clothes. Here we use the tone to know the meaning. Some of the akwa here have high tones, some middle, some low tones. So you use the tone, the way it sounds, to know the meaning. Like we have aqua. Aqua is cry. Aqua. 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 Egg. Aqua. Egg. Aqua. Aqua. Bed. Aqua. Bed. Can we repeat it again? Aqua. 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 Clothes. Aqua. Aqua. Cry. Aqua. Aqua. Bed. Aqua. Egg. Aqua. Egg. Then we have okoko. Okoko is chicken. The woman that sews. Are you crying because chicken laid egg on the sewn clothes you kept on the bed? The woman that sews. Nwaanyị na-akwa akwa. Are you crying? Ị na-akwa akwa because chicken laid eggs na ọkụkọ chicken ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa on your sewn clothes.
you kept on the bed, dị n'elu akwa. So if you can say these words faster without biting your tongue or without making a mistake, that means you are very fluent in speaking Igbo, or you know what you are doing. Here we use tone of the word to know the meaning, because we have so many homophones here, so many words that have the same spellings but different meanings. So with the tone of the word, because in Igbo we have what we call high tone, low tone, and middle tone. So in this context, we use tone of the word to know the meaning of each word. Aqua, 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 clothes. Aqua, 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 cry. Aqua, aqua, egg. Aqua, aqua, bed. That brings us to the end of this video. Please do well to like, comment, share this video so that others will learn too. If you have any contribution, you can drop them in the comment section below. Thanks for liking, thanks for watching. Do well to subscribe to my channel so that you'll be the first to get notified each time I publish a new video. To all my returning subscribers, thank you for keeping this channel going. And to you that is new to the channel, no. Ngwakodi. Bye.